Egu kamuji wabia tata, egu kamuji wabia. Kwa mi fene kune, asi mama kaya mebezia, o makaya meno, o makaya meno. Kone melu wakeno, kone melu waya. Kone melo kini, kone melo wata. Aye, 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 aye. Manobu twista wa mama. Eze bu na funky zinanamu. AKA Sepaya Junior. Mama negwa na trona for blossom. Itapulu. Tukwa biema. Tukungi kana beselo. O mama denjo. Orazi tukuka ke besele no. Ya melunji wegwu no. Siamaka ya mebe. Omaka me no wakotana. Omaka ya mebe no. Omaka ya mebe zeno. Bezene no wakotana. Omaka biko ya mebeze chuku. Kadi kiva yo. Omaka ya meo. Ikukwego wekusamu. Wokusamu kokusumu nemu. Kokusendo ye mono. Yeya bifene kunuwa. Yeya bifene kowa. Aye, aye, aye. Aye, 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 mama. Wabia munu tenkuoi. Wabia munu teneku. Wabia munu tenkuoi. Wabia munu teneku. Aye, amakaya bebe. Aye, amakaya bebe. Aye, amakaya bebe. Amakaya bebe. Alukuru jobu semba. Ana mebelu munna mebelenu. Ana mebelu ndo ye mebele.
amaka mebele onye ọbụla onye na-akwọta kwụsị ọta onye ife na-esili ike kote wedele ya na mma ya bụ ife na ya otimu ya bụ ife na ya otimu Olise kele ụwa Chukwu oyi na-ese ndị na-egwu elu m na-egwu ụmụnne m ndị na-egwu elu m n'ụwa ndị oyi m ndị na-egwu elu m asị m ọmaka mela ọfa ebe onye na ọkọdịle ya na mma onye tụọ n'ụwa ka ọ tụta onye tụọ n'ụwa ka ọ tụta ya bụ ife nna ya n'obodo ya bụ ife nna ya wamaka ya mebezie kọnukwulu ndị onwe kwuo ma kọnukwulu ndị onwe kwuo ma n'ezie na mabụla egwu m nụ ka nje bụla egwu m ka nje eke n'ezi oyi m nwoke nwe igwebike okongwo nwoke nwe igwebike okongwo ewelu meze chikosi ejenụ ya bụ mgbe nwelu mana mụ Igbo sofa bi na befa nwata na-achọ nke wanụ na namụ nwata na-achọ nke na Thailand ebe a na-agba ya ebe a na-agba ya nwụ na Thailand odogwu ego na Thailand nọ ike na Bangkok Thailand ọmaka ya melụ gị igwe okongwo na Thailand wamaka ya melụ gị idebedebe ka ifo mma inaba ka ifo mma ọmaka ya melụ gị tọnukwulu ndị nwokwu mma ya bụ ife nna ya otimu ya bụ ife ya ọlụtimu oyi aye igwe okongwo na Thailand ya bụ igwebike okongwo mana ọ bụ ume nwere mana m gosi eje nwata na-achọ nke 1 na Thailand nwata na-achọ nke 1 na Nam ebe a na-agba ya nwụ nke izi na Bangkok Thailand odogwu anyị si ọmaka melụ gị nụ ọmaka melụ gị ka ọnụ kwuru njọ kwuo mma oyi ibe ọ dị onye ọma m igwebike nwata itu elu ugo mmeli ọmaka ya melụ gị nwata ibulu ebu n'ahị I know kaje nwe bula kunu kaje kene okenwa wokenwa tinemelo meme ka newe ya bụ n'isi okwe bita guleri odogwu bitilezi ngidalo odogwu bitilezi nwati na-emelụ na guleri nwati twelu ugo mmeli aiwene kene Chinemelu Emeka nekwe n'isi okwe ibita guleri odogwu bitilezi nkizi na guleri nwati na-emelụ na guleri Chairman Umuagu Community National Chairman Abdi Team International
anyị ekenego onye mamuti na-emelụ nwoke nwati na-emelụ oyi nwanne ekwe daalụ ọmaka ya melụ gị odogwu bitili ụzọ na agwụleli nwati na-emelụ ọmaka ya melụ gị n'ụwa kọnukwulu njọ nwekwuo mma ọmaka ya melụ gị kọta na oyi ọmaka ya melụ gị ifeọma nne n'ụwa wee mebelụ gị nwatịtụ elu ugo mmeli oyi dezie na anyị ekene yi wobu obele nwannu twista nwa mama onye mmịata na mụ onye mmesite ekelegwe egwu m ka ndị bi obi chiọmaka ya melụ ya ọmaka ya melụ ya n'ụwa anyị na-ekwu ekwu n'obodo awenekene Samson Ogugwa aka Miro West onye isi uwolu ewu Samson onye ọma nwoke nwa ọgụgụ ahụ Miro West na womaka ya melụ gị ọmaka ya mebezie Miro West kọnukwulu njọ nwekwuo mma n'ụwa ọmaka ya mebezie n'ụwa n'ezie n'ụwa kọta na enyabife nna ya otimo n'ụwa nwoke nwa Samson Ogugwu ha Miro West odogwu mmadụ ka eji edo obodo nwatịtụ elu ugo mmeli dezie na anyị ekene twista nwa mama nụ egwu m ka m jiri obi gị aisi ọmaka melụ eye bife anyị na-ekwu n'ụwa ewelu mgbe eze ejide n'ụwa ebe afọ ka isi eje n'elu gị nwoke nwanume nwelụma na mụ nwatịtụ elu ugo mmeli ike na Mumbai India dezie na anyị ekene Hausa na Igbo na Malaysia Hausa bịala Igbo na Malaysia dezie na anyị ekenelu mmadụ ka eji eje obodo aye mama ọmaka ka ije wee bụla egwu a ka ije kene n'okpotokpo nwa Chidaja na Odogwu ya bụ oke nwachi Late Martin Ileanya aka aka ekpuchi ọnwa na anakwu ọgwe oke nwa na ya melụ m ewu Chidaja na onye ọma ewu aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa na anakwu ọgwe anamụ ọgwe na anakwu ọgwe dezie na anyị bụ nwanne ma nwanne mmadụ abụrụ ya oyi nwanne mmadụ abụrụ ya taa ọmaka ya melụ gị ọmaka ya mezielu kọnukwulu njọ wegwuo ma n'isi Chidaja na Odogwu onye ego Chidaja
nwata igbu elu ebu na nwata nwata ibulu ebu n'ikolobia nwoke nwa na ya melụ mụ dezie na anya ekenenu mmadụ ka eji eje obodo onye welu mmadụ ilugo n'ụwa dezie na okenye nwere ego ọmaka ya melụ nụ kọnụkwulu ndụ nwekwo mma kanje webula kumunu kanje kene nwanne m nwoke nwa Friday gbanugo ya bụ Yesko onye ọma amụrụ onye na-ego na India ọmaka ya melụ gị ọmaka melụ go Yesko nwoke nwa Friday odogwu nwada ị na-akpọ gị n'egwu nwada ị nọ na-akpọ gị n'egwu ọmaka ya mebezi elu ijedebe gị n'ọdụ mma ịnaba gị n'ọdụ mma ihe bụ ife na ya n'otu m ọmaka ya mebezie nwoke nwa Friday odogwu agbọngọ ya ọcha bịala ụwa n'oji nwoke nwa Friday gbanugo ka onye skamụlụ onye n'ego nwatibụlụ ebu n'ikolobia ọmaka ya mebezie kọnụkwulu ndụ egwu mma maka na ọmaka mene n'ụwa n'ọnụkwulu ndụ egwu mma oyi anyị na-egwu ewu Emmanuel ụwa na-atụ only man na India nwoyọrọ m ogbe daalụ ewu onye ọma Emmanuel ọmaka ya melụ gị idebedebele n'ụwa dezie gị n'ọdụ mma idewe naba dezie gị n'ọdụ mma only man nwatitu elugo mmeli ọmaka ya mebezie ọmaka ya melụ gị ewu Ikechukwu ọba ya Ikechukwu okechu ọba ya bụ zero doctor nwoke nwa zero odogwu doctor nwatitu elugo mmeli doctor na-akpọ gị Ikechukwu ọ bụrụ doctor n'ọnụ ọ bụ doctor agwụla agwụ doctor jela wewe nata nwatibụlụ ebu n'ikolobia ọmaka ya mebelụ gị idebedebe gị n'ọdụ mma ịnaba gị n'ọdụ mma nwoke nwa doctor na ye mmadụ ka eji eje nọmba Ikechukwu okechu ọba obu twista nwa mama obele nwa na Mississippi egwu nọ na-awa m ọgịlịga doctor ọbụna na-agbanarị egwu bụ egwu n'ọsọ ọbụna na-agbanarị egwu nwa n'ọsọ Ikechukwu ma twista nwa mama abụla onye gbanarịla egwu ọbụna na-agbanarị egwu nwa n'ọsọ
n'ezie nenu ọbụla onye gbanarịla egwu ọ bụ na na-agụgbu egwu n'akwụkwọ n'ezie na nga agụgbu egwu kama na egwu ezi ngụgbu n'ezie nenu ụwa na egwu ezi mgbanarị ya ka nji welu nwayọ tibe egwu dịbụ onye kataluka onye meluchie oke nwa dọkịta na ye mmadụ ka eji eje n'ụmba ọ bụrụ mmadụ na-eme onwe ya n'ọbụ ti na-eme nụ isi gwelu ugo ya etu ugo adazeza azọtachanụ dọkịta nwoke nwe Ikechukwu Okechukwu ọba ya zero dọkịta gị na-azala ochi gị alụta kontinua Victoria Aseta Adia Kaike kene no onye manu ya bụ Patrick Fidelis nwa mmezi odogwu onye mamu Patrick odogwu Patrick Fidelis meze omaka ya meloge ikuku ego ya kwụsịghị omaka ya mebezie kọnukwulu njọ nwe kwuo mma kọnukwulu njọ nwe kwuo mma eya bụ ife nna ya otimu nwoke nwa Patrick odogwu n'ezie na mmekene yi wobo obele nwa Paul na kwa Twista nwa mama obele nwa emeta na mo kansi eje emi city kansi eje wobo obele nwa Paul na kwa anya begwu malụmụ na nzi nsi na nwata tilegwu m na ya begwu telụmụ n'ụlọ n'ụwa si n'ụtụtụ tile egwu m amarọ m ife mmemme egwu ka ya bụ egwu nwela ya melụ ndị nwe ya ọbati m akọlụ m nyazi ọgba m n'egwu ka anyị melụzi akọlụ nọ ife onye na-alụ n'ụwa ka o jeli ife onye na-alụ ka o ji atachi ọsa akọlụ onye nọ ya oyi igbodo nneti egwu m ọgalide nneti egwu igbodo nneti egwu ọgade nneti egwu m aye amaka ya bebe aye amaka ya bebe aye amaka ya bebe amaka ya bebe ọnụ kwuru jọ kwụsị mma onye ọmụmụ Sunday odogwu nwoke nwa na-egwe oyi ọnọdụ gọma mbala n'oyi Sunday osko wele obu dalụ ọmaka ya meela oge n'ụwa ebe ị na-eje mbi na onye ọmụmụ Sunday osko wele obu ọnọdụ ugo nke mbụ n'ọmụ mbala n'oyi kedu maka Ichie West ya bụ Prince Austin Chukwujidọfọ Chianụmba onye ọmụmụ si n'odogwu onye mmiata obodo m ewu Ichie West aka wele ọgọmelu dị egwu ya ọmaka ya mebele gị n'ụwa eya bife na ya n'ochi m aye mmemme wewele egwu a wee naba India Lucy India wee kene Sir Jude Obiora
eze Jude nke izizi na Anamụ odogwu onye ọra m etiti oji moto eme ọgọ nke izizi afụla anya na Anamụ onye ọma Jude Obiora onye nna gị dalụ dalụ aka na-eme ọgọ na aka na-eme ọgọ na lụ ọmaka ya mebelu gị n'ụwa ọmaka ya melu gị gị na-eje na-abatanụ deje na nna bụ isi Jude eze Jude odogwu onye ọrụ m etiti n'ahịa deziere m ekele deziere m ekele ka ndị dị onye na onye ọmanụ ya bụ nwanne m Azụbụike Daniel Azụbụike Daniel nwa ọzọ ike na-ake ya aka na-eme ọgọ na-alụ nwanne afọ mụlụ tie emelie nwata itu elu bụ mmeli nwata na-achọ nke ya onye mmiaka obodo m onye mmisiti na ọmaka ya melụ gị idebe ka ịnọdụ mma inaba ki nondo malo eya bife yoluchu eya bife na yoluchu ewu succeed water eya benyo gugu enyo gugu nwanne m succeed kina zana tigio succeed water one chukwu mana India endi mulota gwa baka enyi ogugu nwanne ọmaka ya meloge wa ọmaka ya meloge idebe debele no wakubeno dezie ke no no ma ijewe na bana ba dezie ke no no ma biko ke nelu mu oyo mo nye kwolodogu bobula nwa mama oti mmadu na ya nie endi mulota kwa baka ndo ya bulu omalinaga dezie na nye kenunu koye tilinna ze mweni noa aye kanje banu ne wolu mesechi elu se genezo emu ike juwanlo oke nwe ake nwandoba ike ju smart ndoba odogu n'obodo Igbo onye mamu aikodogu aka ne mongo nalo otuto ne mmadụ dị n'ụwa eko geli na kọwania ezo mogo nalo no biko kenelu mo oyo mamu tina sawara oyo zo makona za mawanne madaburo ya tatanu yeya bife na kumalo yi aike wandoba oyo mamu smart na dalo omaka ya meloge ide omaka ya bebe ide omaka ya bebe oria omaka ya bebe onu kuru jo kusemba
njebe n'umudora ya bụ umudora na mụ elusie nke neno ya bụ ezi oyi m oye dịka obelu nwoke nwa nwanne eke ya bụ injinia Salanga ezi oyi na mmekeneyi ọmaka ya mebezie ụmụelu n'ụmụdọra na mụ ebe ahụ ka isi eje aka na-eme ọgọdalụ akọlụ gị zọ gị n'ụwa ife onye na-alụ ka o ji atachi ọza ife onye na-alụ ka o ji elilinu ọmaka ya mebelu oge injinia Salanga kọnukwulu njọ nwa ekwuo mma kọnukwulu njọ nwa ekwuo mma injinia aka na-alụ n'ọdebe aka na-alụ n'ọma mma aka na-alụ n'ọma mma nwata itu elu ugo mmeli injinia biko kenelu mụnụ ya bụ ezi ọya aka mụ nwoke nwanne m ndodogwu Nnamdi Kanu nọkwa mmanwụ Nnamdi Kanu odogwu na abụ igwe tibakọ na-aza n'otie nwoke nwanne m dị odogwu igwe tibaki na-aza n'ochi gị aka na-eme ọgọ daalụ daalụ nwanne so ndị odogwu nwanne so ndị kpọkpọ nwọjagwu ndị ọrụ ametisi na ọmaka ya mekwelu unu jebekunu n'ọdọmma unu nabakunu n'ọdọmma egwu ka mụ na-eti n'ụwa egwu m nwoke nwanne m dị na igwe tikwa akọlụ gị zọ gị anyị na-eti egwu m ewu oyi na ndụ oyi na ndụ odogwu Ikechu ndị igwe daalụ oyi na ndụ odogwu na-abụ odogwu nwere obi sale ọmaka ya mebelu oge ọmaka ya mebelu oge kọnukwulu njọ nwekwuo mma oyi na ndụ odogwu nwere obi sale na mmeke odogwu na ndụ odogwu oyi na ndụ nwanne akpọlụ gị ebube agụ na ndụ ebube agụ ya na-ete agụ ebube agụ na-ete agụ oyi na ndụ oyi nwere obi sale n'ezie na odowo ma n'onye mara oyi na ndụ mara mmadụ n'ezie na odowo ma ya onye mara oyi na ndụ n'ezie na ịmalụ mmadụ kalịta ihe bụ ife nji wee kwuo oti ọmaka ya mebelu oyi n'igwe ọnọ maka na aka na-eme ọgọkọ bụ odogwu na-egwe ngwa mee ngwa onye na-egwe ngwa gba ọsọ onye na-egwero ngwa gba ọsọ okwe gị gwanọ ya eme Nwatimeleze na ndụ ebube agụ na Nnamdi na-anụzikwa onu egwu Nwatimeleze na ndụ de mmadụ ketidie ọmaka ya mebelu gị n'onye na-etelu mmadụ mma n'ụwa emma ga-abụ nke n'ụwa ya bụ ife na-ekwu anyị na-ekwu
onye na ndụ onye ọma biko gị kenelu m nwoke Nwachukwu Jideofor gọọmenti ma n'odogwu onye amịkọ na-aza nwoke Nwachukwu Jideofor anyị kwuru n'elu ụwa wee sị nụ omife ya Jideofor n'ọfọ malụ onye ezi ya onye amị gọọmenti ma n'odogwu gọọmenti ma ewu agwụ nwere obi sale agwụ ewu Chukwu Jideofor ọmaka ya mebela oge ọmaka m elu gị n'ụwa kọnukwulu njọ wee gwuo mma ọmaka m ebeli gị n'ụwa dezie n'ụwa ka ọtana ọmaka m ebeli gị n'ụwa gịdị ka ibe gị oyi ihe bụ ife nna akọwa n'ụwa aye mama aye mama aye mama ka ndị ekene esoghị m nụ na bụ Ifeanyi Nwachukwu nwoke nwe Ifeanyi na anyị dọsụ na afịa mmanya kinele n'ugbolu afịa mmanya kinele n'ugbolu Ifeanyi anyị dọsụ odogwu anyị dọsụ na anyị dọsụ odogwu ọmaka ya mebeloge ọmaka ya mebeloge n'ụwa biko gị kenezi onye gị nụ Sunday ngesi n'odogwu onye nwe n'ụzọ nwe mmanwụ iri anya Sunday ngesi n'odogwu nwoke nwa Sunday odogwu n'abụ nwoke nwa Sunday odogwu onye nwe n'ụzọ mmanwụ Sunday odogwu ka ibu odogwu oyi ọmaka ya meloge tezene n'ụwa gọta na bazi n'igbo ozi ya bụ ife na-ekwu n'obodo aye ọmaka ya bebe aye ọmaka ya bebe aye ọmaka ya bebe ọmaka ya bebe ọrụ kwuru jọ kwụsị mba ajabenu na Nnewinu kajeke na-esoghị m akụmaputu na Mozambique nwoke nwa akwụ odogwu akụmaputu na Mozambique odogwu ego na mekene ye maka na ọ bụ mmadụ ka eji eje mba ewu akụmaputu ọmaka ya mebeloge wati bulebu na nwata wati twelu ugo mmeli ewu akụmaputu na Mozambique onye Nnewi ka m na-akpọ egisi m kenenu ya bụ Kingsman na China Kingsman na China ye China kọ na lubili Kingsman na China ọmaka ya mebelu gị n'ụwa kọnukwulu njọ wee gwuo mma Kingsman na China ọmaka ya mebelu ye ewu akụmaputu na China akụmaputu na mekene egisi mụ kene nwoke nwa John na China nwoke nwa John na John na ọmaka ya meloge anyị na-ekwu ewu akụmaputu onye ọma
na Mozambique Akumaput Yengisi muke nenu Yabu uyagebe na Mozambique Dese na nye kenenu Yemadu keje n'obodo Oye welu mmadụ nugo n'ụwa Dese n'oko ye wele ego Yengisi muke nenu Yabu Oyoma Dennis Odogwu Yen is the youngest billionaire na Mozambique. Ewo Oyoma Dennis Odogwu Omaka ya mebe loge Omaka ya mebe n'ụwa Dezie na nye kene oyi Akumaput na Mozambique Yengisi mu kene o Ya bụ ezi nwanne m nwoke Prince Igwenyela ọkụ Prince Nwanam Igwenyela ọkụ na Mozambique anyị ekene yi kedu maka ezi nwanne gị nwoke bụ Ichie Nnanyelugo na Amsterdam Netherlands anyị ekene unu Yewu Akumaput Yengisi mu kene Ende Laulan United Club Esi mu kene fa esi mu kene kwonne mulela afọ Ozeme Agbodike Esi mu kene kwuo nna mulela afọ Edwin Ugwunwa Agbodike Esi ku mu kene ezinụlọ gị Ugwunwa family Agbodike Na ọ ga-adịlọ ya ọbụla na mma Omaka ga-emelọ ya ọbụla ka ọnụ kwuru njọ kwuo mma ije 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 onye Akumaput Odogwu welo bi sale sale Akumaput na Mozambique Yengisi mu kenenu Ya bụ Emikali One Nation Ewo Oyoma Emikali Wachimeleze Nesia Wachimeleze Nesia Emikali Yemadu kejeje n'mba Oye welu mmadụ nugo n'ụwa Dezie n'okonye nwele ego Omaka ya melu gị Omaka ya mebelu gị o Kọnụ kwulu njọ wee kwuo mma Emikali Nesia Okwu ka mụ ji wee bịa obi gị tata Wobu obele nwa na-ekene Twista wa mama Oye miata na mụ Egu mụ ka mụ ji bịa obi gị Aye mama Aye Omaka ya bebe Aye Omaka ya bebe Aye Omaka ya bebe Omaka ya bebe Ọnụ kwuru njọ kwụsị mma Kanje beze na Ethiopia Delise genezo imu Okoye Aiji Ojemba Odogwu na Ethiopia Okoye Aiji Ojemba Wonye Mulobana Iduma neke mulu mmanwụ Iduma neke mulu Odogwu Okoye Ojemba Wachichu elu ugo mmeli Odogwu na Ethiopia bili obi Ike na Ethiopia Omaka nya mebelu gị Omaka mebelu gị Kọnụ kwulu njọ wee kwuo mma Ojemba Omaka ya mebe n'ụwa Omaka ya melu gị Okoye Aiji Ojemba Wonye ụmụlọ bụ gị oyi
ọmaka ya mebelu gị n'ụwa ka ije gaje ekelenu nwoke nwudenza na-ekwe ibe onye kataliko ya emelu uchie eye ka ya na-aza n'afọ udenza na-ekwe aka ife onye katalo from Umuikwanam odogwu na Freetown ewezi ọhịa aka mụ ife onye katalụ nwoke nwa n'Umuikwu ọrụ aka m lere afọ ike na Freetown ọmaka ya melụ oge kọnukwulu njọ nwekwuo mma ọmaka ya mebelu gị bido tata ya bife na-ekwuo n'ụwa obele nwa Pọl ebido twista nwa mama twista nwa mama weye miata na mụ nọ n'egwu ego ka mụ ji agọ n'ọfọnụ ego ka mụ ji ekpe ekpele ego ka mụ ji ayọ chimife omelumi ya ka ndị ekenezi oyi m nụ onwukwe Joseph Udekwe akụbụtọ ndụ n'Etiopia aka Akujo afọmụlụkpụ na Chiso nwata itu elu ugo mmeli akụbụtọ ndụ na mmekenego ọmaka ya mela akụbụtọ ndụ nwata itu elu ugo mmeli n'ụwa afọmụlụmụ na Chiso egi na-achị gị seja egi na-achị gị saga ọmaka ya mebezi ya n'ụwa kenelu mezi nwanyị gị mama imu na-achị iso ọmaka ya mela egwu ka mụ je ekpe ekpele egwu ka mụ je ekpe ekpele nụ egwu ndị ayọ timifo melụ mụ egwu ndị ayọ timifo mụ mebelụ m ya ọmaka ya mebezi ya n'ụwa kọnukwulu ndị nwekwuo mma kọnukwulu ndị nwekwuo mma ewu Emmanuel Anijava Udozi oke nwe Emmanuel now asote dị kọ na aza obele nwa nwere obi na asote dị n'ime alụ mee aka nwere ogo melu m n'egwu asote dị wele obi sale sale dalụ ọmaka ya melu oge ike na aka ile ọzụzọ akọlụ gị nyejuo ya afọ akọlụ ya ịzọ ya n'ụwa eya bife na yo n'otu m kọmaka me amaka ya Amaka ya bebe